No. I think you can do go slow. Hey! Oh, 20 ganga. Community gamba. I said, yeah, what I want to do with a again. One hour later. Hey, Daddy. Couldn't pass something. Bibi ashe, onye rọsha ahụ bụ ahụma. Onye rọsha nọ n'abalị. Ọ bụ okwuba ahụ. Kazi na-atụchagoro ya ka na-atụcha ya. Ikpesịrị anyị ege. Hi, boy. I thought that's not a may and upload network up good no. Wait a minute, I like us, man. Wait a minute, I like us, man. My side does okay, because someone decided. Right.
Oh, yeah, man. Oh yeah, ma. Oh makalo maha yo alright ya. Mahe. Nke na wa. Amadu wetere ihe.